ọnwụ bụ ife alịrị Germany unu ga-esokwe mgbe anyị ga-aga Germany Germany unu ga-esokwe mgbe anyị una go what? Hey, una don white. Well done, oh. Ebe. Chief. Kai bu ko pa. Iru white ebe ki gaje. Hey. Mpoto. Ebe otere. Ki sukwe n'ime ọhịa. Chief aka n'azụ. Ele ebe isi. Imana. E gara me short put. Ifulani ana. Esi ọtị ga-enwere ụgwọ ọkụ n'ime ọzọ maka Chineke ga-ara agba ahụ ihe ndị gbaga nkịtị ruo asịrị m ka mkpa onye nwe ọnụ na ọ maka na chigo owu manu nyere ihe a kọrọ n'ala otherwise anyway agaje m Germany so Germany thank you taa wo birthday oke mmanụ nwatakịrị brọkụrịkpụ nwatakịrị taa ahụ dị mkpa ahụ ogologo ime ọ bụrụkwa ụmụ okorobịa otu ere ka ogolulu ajarị ka onye ajụrụ aka nri n'ahụ onye m na-agwa gị na-emebe dị na ọ wee nwunye ote ka o guzuru ote ya kwụrụ chim dịka ndị polisi ndị transmission na translation gị hụ otu o siri kwụrụ ebe ahịa ya kwa ND Motors ND Motors ọ ihe ejiri mara ya n'ụwa niile na Naịjirịa gị bịakwa na Germany ebe ahụ ọ nọ ele ụdị ihe na-etinye na Germany ịbịa na Germany ebe ahụ ọ nọ ihe na-akpị ya wụ one kingdom ya wụ ofu alaeze say one kingdom ya otu alaeze kwuo ya otu alaeze thank you ọ ihe na-akpa ya na Germany ebe ọ nọ na Germany bịakwa na Naịjirịa ihe eji mara ya wụ ND Motors onye ihe dị meze n'ike duru nga saịdị amanwe ozuzu ọ ya ebuwe mpe ya kwanụ nwa chief gbara ọkpụrịkpọ eleta aha nna ya duru osimiri 1 duru osimiri 1 of ihu dị meze ọwa aha mpe ya nwunye ya aha nwunye ya kwana Kanana oh chief odo Kanana oh Clara odo Kanana na Clara ọ otu ihe ba odo Kanana oh Clara aha nwunye ya nwaanyị ọmakwa ihe m gaji ihe ụgbọawụ o nyere m IVs wetara m IVs m mmebiawa ịpụ ụgba na-asa erute na airport na-ada enyewo ndị oyi ụdị uwe na unu yi n'ọsọ nsọ ndị kwadoro dịka ndị gaji eluigwe ka na-enye akwụkwọ iji bịa be ndị ya ohe nzu n'ọga na uwe nwunye nwoke ụkwanụ nwachi tubere ugwu ụdị ọkụra nne senior brothers ya nwachi tubere ugwu gwa na ofe eme Mbaise somewhere that side ọkwa na anyị niile kwa agaji ihe ụgba ya na onwe ya nọ na range wepụ ya kọli ya range kemụkwanụ white ụmụ igi waịpụ ha ga-eme waịpụ ga na 9 onye ọbụla ji ihe oji anyị tụkọta ụgbọelu eburu anyị asị ruo na aircraft na ụgbọelu niile ụgbọelu emene disapia ya bụ na ụgbọelu anọ n'ala na-eche anyị gara ugbo anyị bajuo ngaro Germany foto onye ọcha m ga-akpọ elo ndị obodo ihe m ga na-asọrọ na ọnwa pịrịpịrịpịrị nwesị m ike ịsa aha Igbo machi weliwe ntụrụtụ gị n'azụ nsoro gị na anyị gawa Germany asị ewu kọwa asị ọkụkọ ka mụ na gị ji wure biri ị ga-anapụ ga ngwakọ mpepụ ga-aja ma ọwara m agbago elekụ nwadụ ụjọ n'anya gị mụ na onye nwoke mkpụberede hụrụ nwe si ngakwa ị ga-esi ngwụ na pọm chọrọ sụpịa gị anyị ndị mbụ jikere afọ ekwa ahụ ga na-akpa ose agbakwa ahụ ga na-akpa ose enwere kai ụmụazị ugbo enwedị respect ọkụ na-eme ha ka m kwado njem gasị m ka ijikọta akwa agakwele nkata na ewu nwere onye ọbụla ga-aga ya bụ iso m aga Germany ma enyere gị ihe ha visi ga-enyere gị enye nwee visi Germany nwee visi ndị mbụ gara kakwa njike akwajisekwa hụ gị oyi dịkwa ma ka m kwadoro ya n'ije gaa ya rapụ ọrịa gaa ya dị very ihe ha nọ n'Onomatopia gị bịa sọm na akwụkwọ ga anyị pụ n'ugbo eweta ihe ha nọ n'ihe nwere ka anyị nye m gajebe ije ndị holi ndị dị nsọ ndị nwere ekele akụ n'ime mmụọ ndị na-enweghị atọmọfụ njọ
no atom. I got a hand back. One kingdom. That would go to laser. One kingdom. And they go kingdom. Hey, kingdom. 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 Right here. In the BC. Walk more. Maduro Shimini. Tineka goes Jego. No bra for time. My birthday. Tineka got Ganihu. You can name a birthday naga. Name a birthday naga. You got make the birthday until you see the can't cut him more pay. Machi, it I can't caco in home. We go pan canana. Canana, we are going. Got for. A book was long. Dinana Bonoga, who she. Tineka goes here and maybe the time some young. The man on your promo corporal or the Kangapronian Zapata. Him was the night of the word. Night, yeah, we here. The night of the word. So let me move into transmission. I am transmitted into transmission. You've been transmitted into birthday gift. Kangana Germany Mabata. Thank you. If you do good, kingdom. Oh, kingdom. Oh, kingdom. Hey, you know calling. You know what here? Oh, one minute. Oh, my dog, this and I got them Germany. No, what? I could just open. Buhibu. Buhibu. Ibana niile buru biakutebo buhayo. Ibana niile buru biakutebo buhayo. Agahe buhagi ibunu. Onye buru gi ibunu. Chineke kwọla gị ọkụ. Nwa ọgbọbịa dị ka gọ. Gị bụkana lara mmanụ niile buru na-aga nwoke. Ihe ọwara mmanụ ole eri ihe ọwụda anyị ukwuru ihe. Ebo gị ihe dị ote gị buru aga nwoke. Gị buru na ibe gị ugbo ego abịa na chọọchị gị butere m ara. Ọrịa kansa arịa gbukwa ego. Asị m kansa you know. Ma n'ime ara gị yes. Ọdọ kwulekwule akwụkwọ echere eche. Budekwa ara gị nọ. Ara eri ara dị ka n'oyi. Afọ ụmụ okorobịa afọ gịla na ara nọ. Fọjisi ya oyi. Ara ga-arịa ahụ dị mma ọṅụṅụ. Obi gbawa gị abụọ. Ọwụnụ. Ele ha. Ele gịnị ekwesị inyere ya ka otu ihe ndị o buru bịa. Ihe Jizọs kwuru echetara m ka ha echeta. Ama m sanụ ga ha ndeke mana agatara m ka ahụ n'akwụkwọ nsọ sị come unto me all you that labor and I will give you rest. Ya bi ha ya n'ala. Gị nọ nga afọ ga nwata bara nga afọ ga ya ka onugbo. Ekwe n'elu gị ga na taproot efoe. Gị efoe agaje. Ele ha gbasara gị n'ụdị. Ele dị ihe na-esesi dị gị. Ara m fọgọ wa ara gị. Ara na-eburu bịa nga ọwụgụ onwe. Ọ dị nwazi ibe gị bụ ihe ahụ ote gị obi akpọ gị nkụ. Onye m fọgile dị anya n'ezina hụ n'ọtọ ya ụtọ. Ọ gbasara gị dị na-ahapụ mmanụ ọnụ ọkpụkpọ oku Chineke kpọrọ m gị nọ nga na-agbawasịkwa ụkwụ ala ebe na ladum. Abịa shi anụ ọzọ nwụrụ anwụ gị nọ nga afọ nwata bịara anyere etitere ya ka nta gị nọ nga afọ gị aka olubu afọ ngụ ma gị afọ ngụ otu ole itigbu onwe gị na-eme afọ buga nwata ka olubu nọ n'ime lụọ ha ya kalala ọmagbu okwere m gụ Chineke gbakwa gị ọkụ masị isi ọbụbụ na lete onye na-agba ere ụsụ nkata ihe jiri ka gị nwa na-agba kwekwekwekwekwekwe mụ na gị onye ka mma ihu ihe na-agbakọ n'isi ka na-adị ike nwe owe n'olu ele ahụ ya wịsụlụ igbu ule pepepepe nwe oke ozu nwee ka mpa ogbu ule mikrofon udele Ọnịcha udele ọkwụ ụdọ agbọbịa ọkịrị kabịrị bọọla gị na-azụ gị ọkịrị ka uwe ara mesakwala m ahụ kedu ukwu kpọrọ nkụ na-achịcha m ọkpụ ime anointing egbe eluigwe sukwa m na-ezu na nwa fete na azụ hotel mawa gị obi otu ọmawara nwa agbọbịa na ọ bụ ibe gị ugbo ara na ya na
eri lede bra ena so ga okre ka ka ni na na ala ni ezori ala na na go iyi bra 3 yard i du ko yi i mo ke be ga na nga le ko hai ai je ha bon sa sa